go manage go ngarota today till 9 months so ogbo ka manage go that one traditional biko onwe ka omenala ndị be anyị si dị ịghọtago onwe ka omenala ndị isi achịna si dị onwe ka omenala agụ ata si dị ịghọtago so anyị agaghị abịa ka anyị mee nke ndị ọgbaru anyị ga-eme nke ndị anyị bịara befa m ịghọtago so ọ ya ka m na-achọ ka kwupụta ọfishali anyị na-achọ ka anyị nabata ndị ọgọ anyị ọfishali biko onwe ndị ga-anabata ha special ọgbaru biko geenụ ntị tonu Chineke anyị. Praise the Lord. GreenPowerPlanet.com is live on this event. Biko ekele Chineke anyị na-asị ha nọn gịnị ka anyị na-asị ha nọn biko nọn anyị na-ekwe nkwa na ihe niile anyị abakwuo n'ụlọ ụnụ lụrụ dịka dimkpa so ihe niile ya aga n'usoro ana m ekele ịmana first of all na ụnụ ka koro n'elu ịghọtago ụkwụ erubeghị ụnụ ana mgbe ụnụ ga-eji mana anyị nabatara ụnụ ọfụma abụrụkwa ihe ahụ kwuru n'ọnụ o mgbe ụnụ ga-eji mana anyị nabatara ụnụ ọfụma bụ mgbe anyị binyere ụnụ ọjị so mgbe ahụ na ị hụrụ ọjị ọgba ka anyị nabatara gị mana ebe a so gị ọjị ịchọwa ego ma na onye a anabata gị nwandụ ụzọ n'ụdị ndị ikwu mmiri nne gosiri onye anyị bịara bịa ya na mmanya so ya ọjị onye ọjị ndị isi achịna ebeghị ndị ebeghị okay the village n'isi achịna okay the breadwinner of the family mmụọ ka family ji wee nwere onye ị na-anya ọ bụrụ na m achụtara ego anyị ama nrịrọ nri ịghọtago mma m na-akpọ m ụmụ nwanne nke a bụ nke ndị alụtara dị ụmụ nwaanyị alụrụ alụ na ezinụlọ a na ụmụnna ọha bụ unu na-aza biko m na-akpọ unu na-aza Diamond Ladies unu abịara na United we stand Diamond Ladies Diamond Ladies convert adịghị a na-ego biko ihe ahụ na-akpere m ngọba na akụ m nwa nwunye m ọkwa joku biko unu leru anya unu lerukwa anya nwa onye nke kụchabeghị m kụcha omene m saịn mee m n'isi ee nna biko chetakwanụ m afọ ụnụ a biko ka m ghara ichefu adị m ala infọmeshọn ọbụla a ga-enye m enye m ya Silver Ladies Association for Christ ị na-eshiri m ike Nwachukwu nwa m ị ga-eshiri m aka BS mana wetewe nnọọ ma ama Naijiria biko ekene ya adịrị ọnụ so ọ ga-eze dị eze n'aka ahụ alụ n'ọjị ebe igwe mgbanye n'Chukwu mmadụ nna anyị na-ekele gị onye na-nne gị ekele dịrị gị onye nwaanyị na mgbe ehihie a onye nwaanyị n'ihi na ọ bụ mmasị gị na ụmụ gị ga-agbakọta ebe a onye nwaanyị ji wee mee mmemme a nke gị onwe gị malitere n'ogige Iden dadị anyị na-asị gị nara ekele n'isi ndị ọgọ anyị ndị ọgbaru si ebe tere aka bịaru n'isi ndị enyi niile onye nwaanyị n'isi ụmụnna onye nwaanyị n'isi onye nwaanyị na Chineke ndị jiri maka ọnọdụ abịa ebe a n'ụbọchị nke taata dadị anyị na-asị gị nara ekele n'aha Jizọs alụmdi na nwunye a dadị ana m ekwubi okwu n'isi ha si na ọ ga-adịrị ha etu a n'aha udo onye nwaanyị ka ọ bụrụ nke ha n'aha Jizọs ọjị anyị gbara ịtọ biko gịnị ka a na-etu gị ọ dị gị bụ onye prezim ihe na-adị n'idi ka agbọ ya nwaanyị ka ọ lawa lawa ọfesoro n'ibere n'aha Jizọs
Ọchịgị gbara anọ, olee ihe tụga gị? Olee ihe a na-etu gị? Otonu. Biko tụọ ya otonu. Ọ dịkwa ka ndị pastọ juru ebe a. Ihe ụmụ nwaanyị nwere ike ike nwe ebe ahụ nri ka a ga-eke nwaanyị akara o. Ibi nnu na amaghịkwa m ebe ọwụ na Anambra steeti. Ke skuulu a dị n'isi achịna. Ese progressive. Obi bụrụ otu. So anyị na-ekene ụnụ, anyị afụgoji unu nyere anyị. Anyị anabataga ndị anyị atagokwu ọ dị anyị mma n'ahụ. So na ebe unu si weta na ọya bara ụnụ n'aha Jizọs. Edu kasa pete nwasa adị o. My joy bụ na ladies and gentlemen, You are watching live on Planet TV. DreamPowerPlanet.com is live on this event. 8th of June 2024. You are live for the traditional marriage of Chide and more. Obiada 2024. Everybody will say. Everybody will say. I'm passing through a lot. Everybody wants, everybody too. Everybody wants, everybody too. Come on. It's your protest, say, did you see? Come on, no, say. Keneme, Nazunia. Make way for me on the roof. Make a way on the roof, Sabu. Make a wasabi. That's a potato. I'll be wasabi. We want to keep it. Bring it down, DJ. Bring it down, don't put it on our block. Zabu, Jibia Kureba, Gawebeli, Cheko, hey, Odobu, Inajana, Ina Smile, Nayishi get in Nigeria, Kena, Joe, Madu 4. Just 2,000, Madu 4. 2,000, Madu 4. Gaweda Aqua. Onye kisses abịa na offer mmadụ 3. Offer 2,000. Akwa ọkafọrọ biko ndị bịa akwa ọkafọrọ awete na bịa kote na akwa ma ọ bụrụ na akwa kafọrọ. Ọbụla ngwa gabazie ka m wee kọrọ anyị. We are boy asị that you ever know sigili. A na-eke n'ọnụ na-agwa ụnụ na mmanya ahụ nyere m na-achị na akpịrị na o nwere ife nkwere bịa ife nji bịakwanụ bụ ije nwaanyị na di na nwunye so na o nwere nwata nwaanyị m fụrụ ebe a bụ Chinenye Enemụọ
na ya ka nji wee bịa ife m na-alazi mmanya mmadụ ife na-eme mana kịta ya mmanya handị ma handị ka obi erubere mana maka inwe ike na-anya takwarị dịka anyị na-ele anya nwandụ ụzọ biko mmanụ ọrụ ya eje ebe ihe ya pụta ozugbo ozugbo iwe mụrụ ndị asobi ya n'ụmụ agbụgbọ dị mmadụ mma adịdị otu Obi Adada 2024. ije liva nke ọgbọ onye na-ajawa 1000 na ihe isi ike a onye na-aja 1000 na ihe isi ike a everybody 1, 2, 3 ladies and gentlemen, are you ready for this fight? Ladies mmanya na nna agba ya enyeghị enweghị ihe gosi ụmụnne gị ebe ele mmụọ na ụmụ diri na ebeghị na ndị niile nọ ebe na anyị mara na onye a na-ekwu okwu ya eme ha nkiri na agba na azọrọ ụrụ ụkwụ ala na-enwe ike na-aga so ngwa bateri ebe ọ nọ ihe chọpụta ya nye mmanya If I make money, if I make gold, let me hear you share. I leave you go. Only 1 million.
biko. Take it one side. Here surrender also iPhone. Hey, biko when iPhone here. Biko the item that one side. Umale chapa. Asole chapa. Asobi agata. Asobi Calculator, I go carry you like elevator. Asobi le chapa. Today belongs to you. Hola. Your master, now you be my corrector. One day to not church now. I know if we're going to church, Friends and family, well wishes. I join my faith with my brothers and sisters, first from Elegmo family. Join my faith with them. And as the high priest of Elegmo family, when you see that I can only see Jehovah. That the other man saying, Gozio Mwandia Naha Jesus. That the Lord why on your wine at Chineke. Daddy is carrying a load. Daddy, I pray that he visit her in the mighty name of Jesus. Where am Maragonia wine at Chineke? Where Mary a dicky Mary wine does on Jesus. Yeah, Rike. Onye wine at Chineke Kakaya. Yes. Onye wine as in his own laha. Gabian goes in Jesus. Only why the God is in Lord Jesus. Visit her in the mighty name of Jesus. Daddy, as for your son, our in-law, Daddy, I am praying for him. Also help him. That because of these steps he has taken, open more door. His business is not on the money why the children can make all Gary of man. Nah, Jesus. Nah, Jesus. They were in a record and a road to do. The guy they go amen on the league na Anaya Nanko Bara Nankemon so you are blessed in Jesus' name. It is well with you. Because Nkane Wako water, shift water. Jide aka. Mba, jide aka n'aka.
jide ewu n'aka nke ọzọ debe akpa gị chelu chim omuvube gị ọ sị na ọ dị Houston ndị a nwaanyị ma obi dị ya ụsọm ururem ịhụrụ m aha ndị a ngwa I trust you, trust m pam achọrọ m ka gị na nwunye gị mee the first family meeting. Ịma meeting ụnụ ga-eme na ịma ihe ụnụ ga-agba ụnụ ama nwa keeki ụmụ nwoke 29 ofu nwaanyị isi ọnwa dị na nwaanyị dị 15 10 9 hey ụmụ nwoke 8 ofu nwaanyị isi jụọ gị oyi 8 7 6 5 4 3 hey congratulations biko kwara na aka ma ọ bụrụ na na-use aka ọ na-use ka anyị kwara aka ma ọ bụrụ na ị na-use aka baby ngwa gaa no side down gaa no side down gaa no side down gaa tukwuru na ana unu ga-anọ n'anwụ ọnụ use ya DJ bring it down n'ọnọ ngwa bịa mba m ka ị na-obi anya n'iru for complete 3 minutes. Cheta ụbọchị ahụ ọ bụ ụzọ mega approach sị gị I want you to be the mother of my cakes. I said, don't get the anywhere. Look at him. Okay, Obiada, mam glass gun, I'm going to go. I'm maybe in an anya. Mam in an side up or side up. My wife. Or say my wife. Okay. Obiada, move Rugi. Move Rugi. I didn't know. Are you Robi? Ibianobi? Huh? Atu Tom. Obana Nikure. Yaina Atu Tony Monangano. Eh? Or the Maba. Oh? Yenje Kuya Maka problem. Garede. Munagari problem. Hey! Kanda Saba, Nanda Saba, name more Fuma Diego. In na trouble, how I can relocate to Asaba. But a problem that when Asaba Buna, oh no, they too much. Number original bid 250, 500. Do not buy one now, charger na issue charger na call 5. I don't have a problem. You want to walk up and no problem. Everybody one time. Bye.
Owe, sana re ko dem na so to ko. Ya ba bi kere mi ya. Ma ko, atwa so nge. Atwa so nge. Ma ko abwa, atwa ba. Owo e to so we to fish. E we am to fish. Eba mo na ga ma to kuta. Ne ye ba se. Man they do, woman they do. I want to sometimes about the same. Hello Monica, can you come over? We can chop love and tuna. Don't send me your tuna. I go keep by that Uber. Your baby, and I go make you no skin bed. Odia can like it. Odia can talk. your baby, and I go make you mad at them. All night long, but in the morning, Come on, ladies, on our ball. Come on, ladies, on our ball. Come on, ladies, on our ball. Okay, on one side. On one side. You know, we live from again on one side. You know, loving you, girl, you get the pum pum j. You know how I want the pum pum j. I need her. I want you to be together. Somebody don't come and go over. I'm gonna see you well in my love. La la la. I say for my blessing, come good sing, be passing, good sing. You want to part of it? She bringing out dirt on my clean bed. Do you see the irony? She is so funny. On my right, feeling all nice. She on my right, giving cool. You come on, she misses me. Listen up, need to look good. Somebody don't come and go over. Break it down small. I get this friend when we get from Calabar. She be my best now, best. Diamond ladies. One of them might be whatever they are. Diamond ladies, whatever. Diamond ladies, whatever. So the dog say I know like this shit.
Piano, mi Diamond Ladies, piano. Piano, Diamond Ladies, baby Diamond Ladies. Asamama na Diego. Just one thing to tell you. She baby, that's why I go. Girl, you are killing me. I forgot the controller general. Power holding us up. Mommy, God bless you. You know when I see you, I know soon.